Ọbịa na-enwe ọnabọdịkwa na mma otu wecha ọgbọgwa maka na ụtụ ụtara n'ọbịa ka ọbịa na-enwe ji dịba mma. Ịnọkwa ego m ntị ka nkwa ndị ibe ogori nne nwaanyị gbuo di ya ọwụla ajadue nwoke mụta iji ụgwọ nwunye amụta na ọnọnụ n'ọkwa eziokwu. Okwu chere chere ige m ntị nkọwara m gị akụkọ. Ejegwo m Warri. Warri na-eri ego yiri ka na nwunye anya njere bata port. Nwoke m port na-eri ego yiri ka na nwunye anya nwa obi onye m na-ejere m bata aba aba were awarawa wee ru nwunye mmọnwụ anya. Okwu cherikwe njere bata Izuogu na ibe emeghe onye Izuogu na ibe emeghe onye wee kọọ mmanwụ nzi. Okwu cherikwe abataruo m Ọnịcha dom ụmụazị Ọnịcha wee pickpocket mmanwụ nyọ mmọnwụ anya. Hey, alele. Alele. Obi onye mụ okwu chere chere obi onye mụ ejere m bata na agụrụba anyị mbatarue a na-eme mmanwụ ndegide anya nchọba were ebe ndowere awụrigidi nwoke nje gote awụrigidi ịbụkwara na omenala ndị na-adịrị ndị onye nwa bi ụwa obochikerie obi onye ma obodo mụta ezigbo nwa sị na ọ dị ka anyị na-abịa amụ aka n'oghori asị na oyiri ndị ikwu nne ndị ikwu nne asị na oyiri obodo nne mụrụ ya. Ajọ nwa ya adịrị nne ya na nna ya na ọkwa eziokwu. Nwa dị mma ya adịrị obodo anya obi enye m n'ihi adịrị agụrụ niile n'otu. Oge o mere okwu anyị ọnụ. Okwu chere chere nne anya dibịa bụrụ ọnụ cherika na ọgba nje ịma ibe nji azara okwu anyị ọnụ m ekwucha tata ekwucha nye echi nnekwu ọzọ ọzọ na-abata m ọnụ nye ka ndị ụwa ji akpọ m onye amụma. Mana sisi ejiri ike m ụlọ ma bụ n'utu kedu onye ga-emete okwu onye ọnụ mmọnwụ ma ọgba nje ụwa na-anụ ọnụ ya mmọnwụ tiri kọwa akụkọ mmọnwụ. O nwere ibe njiri ikwu onye bụ okwu anyị bụ nkịta akụ ebe na-atọ ọdịnala ọ na-abụ eke kparụ nkịta akụ na na-agụrụ ndị ziri m mmọnwụ onye abụ onye nwe ka o siri ji nwayọọ were ọsịsọ wee gbuje ji osekpuru a na-achọ ọdụ ụdụ ji anakwa ndị niile gbarị ma ọma gbarị nwunye di m agwọ jekwa n'ogwurugwu atarụ mana agwọ bụ na na-agba ọma agharịbara ogwurugwu maka ozi dị njọ. O nwere ibe njiri ikwu onye bụ okwu ego oyibo kpọrọ mmanwụ ihu nwekwa mgbe ego oyibo ya eji na-ebịa tata awọba nna aba n'ezie mgbanwe tụgo dọla atụ n'ọnụ nwere ego ya wee tụọ ntata ọwọba nna aba. Nne mụrụ nwa na-achọ nwa mana Okwu anyị ọnụ. Obi onye m maka ịka m kwuru edebe obi onye m obi onye m ọ bụ ego Okwu anyị ọnụ. tiri na mmanwụ obi onye m ọ bụrụkwa na ya akwụ akwụ anyị akwụ akwụ ka mmadụ bọọlụ obi onye m bọọlụ obi onye m mgbọrọ naanị ka m wee kwe ya bụ mgbọ na obi wee kwe Okwu anyị ọnụ. Bọọlụ obi onye m nwoke gbara akpa bụ isi ka eji egwu bọọlụ obi onye m otegbekwe n'iji ikpe m ya bụ nkwa bịadolu ka anyị tọọ serie bịadolu na ka anyị tọọ serie nwa dị ike nwa dị ike nwa dị ike nwa dị ike gị na anya ebe ọnwụ na-ekwekụrụ akwa na-acha ya akụ na gị na-enye o ji eme achọwa ebe ya fesa na-ejebe n'oge osisi makwa na ọ bụrụ akwa ude na abụba ọhụrụ ndị nwụrụ anwụ ekene ntị ị ga-enu ntị nkọwara gị ntọ n'ọdịnihu ochie dike chụ aja ọdịike were nye ese ndị mmụọ ma narie n'ọnya nakwa n'anya makwa dị na-ere nwa gị na-ene m anya echekwa m igbo oru nji wee bata na ndị ogwe eze tiri mụnwụ mmanwụ elegide mmanwụ anya njụọ na oke ahụ ịnọdụ n'ukwu ose ka ị nọ n'ukwu aja ọkpọ m okwu aja ọnụ sị m bịago na ọ na-awacha oke na-aja agụ obi onye Okwu anyị ọnụ. Na chi mgbede jiwogo n'iwu egwure ike Valentine okwu chele chere onye jekwudo bụ ojekwudo okwu dị nnọnụ ije dị nnukwu na chi mgbede ejibegokwe na-eti ya ugbu a na-egwure ike nne anyị na-eme ya bụ ibe tata. Okwu anyị ọnụ. Kene ka anyị ji nwayọọ ike ike. Ebe si nweta ojije mere gị ibe ma ọ na-emere gị ibe anara n'iche gị ya abụ ije awere onye ọma ogogogo ebe Isi weta ibe ịnyara mmanwụ. Okwu anyị ọnụ. Odide emenaghị ibe mpụ na-emenaghị ibe onye ọma Okwu anyị ọnụ. okokoko. Mgbadagbo na mgbadagbo na ịmalụ na ezigbo dinta nọzi n'ọbịa ihe ana na ihe anarụ onye ọma okokoko. Onye ọma. Ya rie rie nye na-esere ogori na-adịghị okwu ọtakọ nke nkụrụ nkwụ ọzọ onye ọma okokoko. Onye ọma. Ndị ndọgọdụ dị na-ekọ kwesịrị na obi ọkụ maka ọgọdọ na ikpe nke ụbọchị na obi onye ọma okokoko. Onye ọma. Odogwu nna ya mụrụ mụ ọkwa bụchara gị n'isi onye eze ka ịbụ n'ụbọchị gị nyere gị n'ọdịghị n'isi onye ọma okokoko. Onye ọma. Onye juru n'ọbịa n'okpesi ekwenụ ka amara. Onye ọma okokoko. Onye ọma. Okwu anyị ọnụ. N'ihi atụta akụ n'ihe ihe eji na-eri gị atụcha ụzọ ma naba n'ebe n'ebe nwata ka ụdị nkụrụ nkwụ ọzọ. Ọ ga-aga ụdị akụ ya akụ ọzọ.